ayamma oje nde wuya ayamma oje nde biarabia ayamma oje ya yo sagi ngombo oje ya yo sam ayamma oje anya apuola ayamma oje surubodo ngombo oje ngombo oje ngombo ngombo Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Akụọla kpọmkwem elekere asaa nke ụtụtụ n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri. Ayigbo mụrụ nze ma mụọ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kwara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ịba chọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Fraịde abalị 21 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lecha anya wee si oke ka anyị malitekwawa okpo. N'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ. N'ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja enye n'iwu ka a tụọ Nnamdi Kanu mkpọrọ apụtara apụta. Ị ga-anụrụkwa na ndị gọvanọ otu pati APC agaala steeti Kebbi gakasie ezinụlọ ụmụ akwụkwọ ahụ atọrọ na steeti ahụ obi. Ị ga-enwekwa ohere nọrọ na ndị ọkpa egbe bandit awakpo ha na otu obodo na steeti Kwara tọrọ mmadụ 4 larie. Ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị unu ga n'olu ha bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara. ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja bụ nke ọkaikpe ziri ezi James Omotosho nọ n'isi ya anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee nye iwu ka a tụọ Nnamdi Kanu mkpọrọ apụtara apụta. Ya bụ ọkaikpe ziri ezi James Omotosho dịka ọ na-achabi ya bụ ikpe kwuru na ikpe machara Nnamdi Kanu n'ebubo 7 eboro ya. Ọkaikpe ziri ezi James Omotosho kwuru na Nnamdi Kanu bụ onye oyi ọha egwu ma bụrụkwa onye okwu ọnụ ya na akparamagba ya mere ka eji kwafuo ọtụtụ ọbara n'ala Igbo ma kụwasakwa ya bụ ala Igbo. Ya bụ ọkaikpe ziri ezi James Omotosho kwuru na onye ọkaikpe ọchịchị etiti na-atụ Nnamdi Kanu agọ n'ụlọ ikpe wetara ihe mgbaama rijuru afọ. N'ihi ya o nyere iwu ka a tụọ Nnamdi Kanu mkpọrọ apụtara apụta. Ka nke a na-ewu a na ugbu a na-atụzi anya Nnamdi Kanu ichewe ihu n'ụlọ ikpe mkpegharị bụ Court of Appeal ile ma ga-ekpegharị ya bụ ikpe. Gọọmenti steeti Kwara enye n'iwu ka akpọchie ụlọ akwụkwọ ndị dị na kansụl n'ime obodo 4 enwere na ya bụ steeti Kwara. Nke a na-abịa n'ihi ọnọdụ enweghị nchekwa bịara rielu ọjị na ya bụ steeti Kwara n'ihe dịka abalị 3 ugbu a. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na n'agbanyeghị mwakpo awakpuru otu ụlọ akwụkwọ dị na steeti Kwara ahụ ma gbuo mmadụ 3 ma tọrọ ndị ọzọ gbafuo na awakpukwara otu obodo ama dịka Bokunki bụ nke dị na kansụl n'ime obodo Edun nke steeti ahụ ma gbuo opekata mpe
jidere mmadụ atọ n'ụbọchị Wenezdee gara aga. Ka nke a na-ewu, onye minista na-ahụ maka mgbasa ozi n'ala anyị bụ Mohammed Idris apụtala ma masị ndị Kwara na ndị ala anyị obi ike na onye isi ala Tinubu ga-emerịrị ihe ọbụla o nwere ike ime iji weghachi nchekwatara ọchịchị na ya bụ steeti Kwara. Otu jikọtara ndị dọkịta ahụike ala anyị bụ Nigerian Association of Resident Doctors maọbụkwanụ na-adị n'aha mkpirisi bekee akọwala ya dịka okpokpo asị bụ akpụkpọ ozi ahụ ministri na-ahụ maka ọrụ n'ala anyị bụ Federal Ministry of Labour wepụtara ọhaneze bụ nke kwuru na ọ fọdụrụ naanị ntakịrị ka ha mezucha ihe niile otu jikọtara ndị dọkịta ahụike ala anyị chọrọ. Na akpụkpọ ozi ya bụ otu jikọtara ndị dọkịta ahụike ala anyị bụ na-adị wepụtara n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee ha gbarụrụ ihu gbasara ya bụ akpụkpọ ozi ya bụ ministri na-ahụ maka ọrụ n'ala anyị wepụtara ma kọwaa ya bụ akpụkpọ ozi dịka okpokpo asị ma bụrụkwa nke na-amaghị ọhaneze ihu. Ya bụ otu a jikọtara ndị ọrụ ahụike n'ala anyị kwuru na ya bụ ihe ndị ahụ ministri na-ahụ maka ọrụ n'ala anyị kwuru na ha mere ha bụ nnọọ nkwa ndị ha kwere ha ekwe bụkwanụ nkwa ndị ha ka nọ na-atụ anya ma na-eche mgbe a ga-emezuora ha ya. Gọvanọ otu pati APC bụ ndị nọ n'okpuru otu ama dịka Progressive Governors Forum maọbụkwanụ PGF n'aha mkpirisi bekee anọrọla nnọọ n'ụbọchị Tọzdee ụnyaahụ gaa steeti Kebbi jee kasie gọvanọ steeti Kebbi na ndị nne na nna atọrọ ụmụ ha n'otu ụlọ akwụkwọ dị na ya bụ steeti Kebbi obi. Ya bụ ndị gọvanọ a masịrị ndị nke a metụtara obi ike na ọchịchị dị ugbu a n'ala anyị ga-agbarịla mbọ ka o nwere ike iji hụ na azọpụtara ụmụ akwụkwọ ndị a. Onye isi oche nke ya bụ otu jikọtara ndị gọvanọ otu pati APC bụ gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma bụkwa na onye duru ndị gọvanọ ndị a gaa ya bụ njem masịrị gọọmenti steeti Kebbi na ndị steeti Kebbi obi ike n'ihi ya bụ akụkọ ọjọọ dakwasịrị ha. Uzodimma kọwara nke a dịka nke jọgburu onwe ya ma gwa gọọmenti steeti Kebbi na ezinụlọ ndị nke a metụtara na ha kwụ ha n'azụ n'oge iru uju a. Ndị gọvanọ otu pati APC gara njem a gụnyere gọvanọ steeti Jigawa bụ Umar Namadi, gọvanọ steeti Kogi bụ Ahmed Usman Ododo, gọvanọ steeti Benue bụ Hyacinth Alia, osote gọvanọ steeti Nasarawa bụ Emmanuel Akebe na gọvanọ steeti Ondo bụ Lucky Ayadatiwa. Ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja apụtala kwuo na ha na ndị ntọrọ mmadụ anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee jiri egbe kpọrịta ụbọ ma lerịta mbe na abụọ nke bụ oke. Ọ bụ onye oti mkpu ya bụ ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja bụ Josephine Ade bụ ya mere ka ọhaneze mara maka nke a. Josephine Ade kọwara na ozugbo ndị uwe ojii ya bụ isi obodo anyị bụ Abuja nọrọ na ndị ntọrọ mmadụ a karịrị 30 n'ọnụọgụ chọrọ ịwakpo otu obodo na ya bụ Abuja na ndị uwe ojii chebichiri ha n'ụzọ gbagbuo mmadụ 2 n'ime ha ma merụọ ọtụtụ ndị ọzọ ahụ. Na ka ọ dị ndị ntọrọ mmadụ a gbatara otu onye uwe ojii egbe bụ onye ebuga ụlọ ọgwụ bụ ebe a nọ kwupụta ya dịka onye nwụrụ anwụ. Ka ọ dị onye kọmishọna ndị uwe ojii ya bụ isi obodo anyị bụ Abuja bụ CP Mila Dantaweya amasịela ndị niile bi na ya bụ isi obodo anyị bụ Abuja obi ike na ndị uwe ojii ga-agba mbọ ka ike kwere ha iji hụ na a chọrọ mpụ na arụrụ ala ọsọ okwu ịdọ ala na ya bụ Abuja. Gọọmenti steeti Zamfara site n'otu bọọdụ ama dịka Zakat and Endowment Board adịla nnọọ njikere ịkwado agbamakwụkwọ ndị na-enweghị nne na nna dị 200 na steeti ahụ. Ọ bụ onye odeakwụkwọ nke otu bọọdụ a bụ nwa amadi aha ya bụ Malam Habibu Balarebe bụ ya mere ka ndị nta akụkọ wee mara maka nke a. Ya bụ Balarebe kọwara na ya bụ agbamakwụkwọ ga-ehi odo n'ụbọchị Mọnde nke izuụka na-abịa abịa bụ abalị 23 nke ọnwa Nọvemba anyị nọ n'ime ya kpọmkwem na gburugburu ụlọ otu bọọdụ ahụ. Ya bụ onye odeakwụkwọ nke otu bọọdụ a gara n'ihu wee kwuo na emechaala ndị niile ga-erite uru na nke a nyocha
nyocha na ka ọ dịkwanụ a ga-enyekwa ndị niile ga-erite uru na nke a nchọnchọ ego ha ga-eji amalite azụmahịa bụ nke ha ga-eji akwalite alụmdi na nwunye ha. Ndị ọkpa egbe bandit awakpo ha n'otu obodo ama dịka Bokungi bụ nke dị na kansụl ime obodo Edu nke steeti Kwara tọrọ ndị ọrụ ugbo anọ larie. Cheta na ya bụ ndị ọkpa egbe bandit anọkwa n'ụbọchị Tuzdee gara aga nke izuụka awakpo otu ụlọ ụka ọgwụ dị n'otu obodo ama dịka Eruku nke ya bụ steeti Kwara gbuo mmadụ 3 ma tọrọ iberibe mmadụ gbafuo. Akụkọ a nụrụkwuru na ọ bụ dịka ndị a atọrọ na nso nso a gara iwere ihe ndị ha kọrọ n'ubi ka ndị ọkpa egbe bandit a nọtọrọ ha ma manye isi n'ọhịa. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa. Asị ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa, mana tupu anyị achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma n'ụtụtụ a ị ga-anọrọ mgbe anyị wetara gị akụkọ kwuru n'ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja enye n'iwu ka a tụọ Nnamdi Kanu mkpọrọ apụtala apụta. Anyị mekwara ka ị nọrọ na ndị gọvanọ otu pati APC agaala steeti Kebbi ga-akasie ezinụlọ ụmụ akwụkwọ ahụ atọrọ na steeti ahụ obi. Anyị mekwara ka o doo gị anya na ndị ọkpa egbe bandit awakpo ha n'otu obodo na steeti Kwara tọrọ mmadụ 4 larie. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha nakwa Nwaada nwoke ọcha Clara bụ ndị si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya kpọmkwem mgbe oge eji nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ a anyị ga-alọghachi n'ike na ebube maka ihe omume anyị bụ nzukọ ome Igbo. Clara, good morning. Uche, good morning. How are you? I'm fine, thank you. Kedu ka ị mere? Adị m mma. Ịrahụkwara apịtị? Thank you. All right. Kiji wayo na-ajụ m ọ dịkwa na ọ bụ n'otu m na-esi ajụ gị. onye otu onye na-eji ajụ onye. Adị m romantic. Otu onye na-eji ajụ onye. Adị m romantic. Uche. Romantic m dị. Nne ka hụ taa o nwere ike inye m romanticism. Ama m na aghọta. Uche, calmness ga. Ade pipa mbo. No pipa. Enye gị m enyo gị. All my nature. All my nature. Nọrọ n'ebe